Are you weeping? He cares for you every moment. He cares to quote. Why are you worried when you are Jesus Christ? He cares for you every moment. Why are you worried, mommy? Why are you worried? He cares for me every moment. Ay, Ogana gidi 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 kamuja bamba. oke chababa. Amale chukwebu iye bubebe. Obatara be wanya ganure uma. Obadiva dimma. Okachine mema o. Amore chukwebu iye bubebe. Obatopioku obatara be nwanya ganu akwa nwa. Obodo ive odima oge chinemema o. Anyị mali ojukwu ebube ihe ebube eze abata o. Obatara be nwanya ganu akwa nwa. Obodo ive odima oge chinemema o. Amali ojukwu ebube ihe ebube. Obatonye no no ya hoya la pa pa pa. Obadezi no wana mara wande ya ai. Dina wuje be ya ye la ba bo wande te. Amole chukwe bube. Ole mo no zama batao. Golu mana no zama o. Waya wedding do no zama yo. Odamu ebe no zama. Achira zobiga muna mwamwaga mwe. Igiri ga wana kita kujulani ya de donwe. Ebube kwa ifanyi na o. Ebube biakere kampago. Ebube duri ifanyi na o. Ebube biaka nkologa kufeno na o. Ebube duri ole mi ifanyi nisi milio. Ebube duri ole mi ifanyi nebe di mayu na o. Ebube ifanyi jiridi ebube biala. Ebube ifanyi jiridi ebube na e. Oba tula di mana e. Ikubwa mana ya digo. Ete bata e. Mata bata e. Oh, lo.
Chukwu ijom inokwome ugboro ibu aka kwe na mgbọdike ofu bụ na ndụ ofu bụ na ọnwụ ekwu Ifeanyị akpọ n'Ifeanyị la ugboro ibu aka kwe na mgbọdike ọmọ gị na ndụ ọmọ gị na ọnwụ ekwu Ifeanyị akpọdebego ụlaga na ọfụma ụlaga nina hey! Oke mwaneri mọnọ ọchụmara agụzọgbu edi ọnụmanụ nne m ọnọ n'ikuku aba mba igirigi ọgụ balie ọkwa gị kwuru okwu na gabani ọnụ mezuo n'Ọlifite onye amụma ike ọrọwa na ọba eluigwe ha adịgolo dedo ọnwụ egwu ọmụrụ nkịta okwu juru ọnụ na nya abịara chi ahụ ọrụ ya Jizọs n'Ifeanyị analuola Ifeanyị dejo na ọfụma na ruo ọfụma eze ndị eze na-ego n'okpuru gị ọ dịghị onye gị na ya na-achị eze onye ji ume ya a na-anwụda agụ n'aka n'ụwa a na-anwụda agụ n'aka bidi ololololo siriba gididi sing it hey! Onye jume ya ọbụgị ike mbazawe onye jume ya ọbụgị jume ya onye na-anwụda agụ n'aka onye bụ onye abụ who are you? Who be you? Hey! Onye jume ya onye It's a level of Senior Apostle Paul Okolo. I know about that kind of Senior Apostle Paul Okolo. May God bless you.
onye na-anwụda agụ n'aka onye bụ onye abụ na who be you? Who do you? Ay, hallelujah! Hey! Hey! Oh, well, oh, yeah, Gabaya. Get it, get it, get it, get it, get it, get it. The chawa, the chawa, the chawa, the chawa. Yakin of me, Gabaya. Put it, oh, lo, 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 lo. Get it, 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 get it. Hi, hiya, Jesus. Obiamunalu. Onye na-eme ibe onye bụ onye abụ oke mma bịagere oya nzọbụ nzọbụ oh yeah, zabu zabu, zabu on weekend, zabu on weekend, zabu on weekend, on weekend, on welu yelu, on wakayinka, on welu yelu, mba zabu ya o, oh yeah zabu ya, zabu on weekend, zabu on weekend, zabu on wo, zabu on wo, zabu on wo, asimu zabu zabu, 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 zabu. Zabu on weekend, on wo buri fanye ma yife, on wo buri fanye ma yife, on wo ajoka, wa chuku zabu on wo, zabu on wo, zabu on wo, zabu on wo, zabu on wo. Percussion. I give me ya, Oku Chineke, Okwa Odele na kumenye Moses nugu, Monsonye la nyaka, I give me ya, Iyo, Percussion, percussion. I say Monsonye la nyaka, I give me ya, Oya. Anyabiawo, Anyabiawo, Jesus, Anyabiawo. Ay, Peter, Miachima, no Peter, Okute. Carigo, Jesu Christi, carigo, Jesu Christi, carigo. Jehovah, odi onye dikaki. Jehovah, odi onye dika. Somebody say, onye nememba. Ay, ojobala na sanjo. Akataka wakukule. Ole ayo asafia tomba hana kulone
Gibu Chineke neme Audio Nedika Jerusalem, Jerusalem, obodo bụ sama. Sam. Thank you. Auntie, I just 4 minutes because they will know what is. What artist, man? They will go back to keep out the gun. Ezebeza numo chioma Chineke nke n'igwe zamo Ezebeza numo chioma Chineke nke n'igwe zamo Oge chizakwa mebere Chineke nke n'igwe zamo Ezebeza numo chioma Chineke nke n'igwe zamo O tela na-eche gị Anọ na mebedi anya Chukwu abọchi na nkịtị Nna zamo Chineke nke n'igwe zamo Somebody say Chukwu nke n'igwe zamo Onye ọrụ ihe n'ịba male na mmiri osizi amagbo omo Onye ọrụ ihe n'ịba male na anwa achabụ omo A na-ajụ m ebe ị nọ agbachi na m nkịtị ka nna Ndị ka mma o ndị ka mma na-akwa m emo Nnazi akwanụ m Chamazi akwanụ m Chineke nke n'igwe o Chineke nke n'igwe za Oke chizakwa m zamo Nazakwa m mmụọ na-eri mmụọ Amara na-enye Chinebunye ogbenye ihe eri ọba m Onolo egbenye mmụọ Ikiriga ọbụma achịcha na mame Ikuku ọma n'ọnya Di nwanne otu onye Deda ọnwa egwu Ọmata amalechi yo Ọmata amalechi yo Ọnụ nwaanyị n'ụdị ya Onye mmadụ ya ga-agọzi Mana onye ọ ga-agọzi amaghị ya Mmụọ na-eri mmụọ Dekede n'ụdị kukuwe Dekede n'ụdị kukuwe Saya nwa bụ asụ ọbịa Saya bụ asụ ọbịa Ọnụmanụ nne m Ọnụmanụ nne Akwa akụkọ na-etiwa akiyo Oke nduru igwe Oke nduru igwe Oke nduru igwe Nduru na-aba agwa Nduru na-enye mma Nduru na-enye di Nduru na-enye ego Ololo egbe elo mmụọ Ikiriga ọgụma Ọmata amalechi yo Ọmata amalechi yo Ọnụ nwaanyị n'ụdị ya Onye mara onye ga-agọzi Mana onye ga-agọzi amaghị ya Mmụọ na-eri mmụọ Dekede n'ụdị kukuwe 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 N'ụdị kukuwe Thank you. I Kenelo. Ada Zion I Kenele. Evangelist Sege go Guchelu. Kego Fonke ya gonna ministry. Okay? Manika was up before Ghana. Why in Chogina? Thank you. Because no one on stage. Get money. Because I got money 1019 working now because I need the no one. On your keyboard list because be a neighbor.